Ndewo ndị Igbo ndị njem ọnụ ana m ekene n'ụzọ pụrụ iche wee na-anabata ụnụ. Aga m akpụ ya oge ndị Igbo, aga m akpụ ya ikene onwe anyị n'ọnwa ọfụ a anyị batara n'ime. Mana tupu anyị aga n'ihu, aka nkwa nwanne m nwoke onye ị na-eme ịtabiri inyetụ ọtabiri onyetụ gị Izuchukwu isi na mba Washington DC wee na-anụ ọnụ anyị. Mana o nwere nwanne anyị nwoke m na ya na-abụghị eso wee nọ. Aga m egbu oge ka m nwee ike kpọbata ya maka na achọ m ka egbu oge. Eze Imo, ndewo. Nwanne mmadụ Izu the grateful heart. Daalụ ka eke mere. Obi sarịsarị na onye obi sarịsarị. Asị m na achọ m ka egbu oge. Achọ m ka egbu oge. Egbu oge mana enwebụ ihe nchọbụrụ ịkọrọ mana maka na oge adịghị nsị ka mme gịnị ka m dụ mbụ ka ịdụ mbụ pụzie na igwe okwu ka m dụ mbụ kọrọ gị ya because o nwere ihe mere nụ nsị na ọ gaghị aka mma na agbara m ya n'izu na ọ ka mma na akọrọ nke ibe ụwa niile ga-anụ nyawu ihe nyawu ihe agaghị m asị na ọwụ ihe ọjọọ, ekwe m na-asị na ọwụ ihe ọma, mana ọ dịghị ntị mma. Ọ dịghị ntị mma mana amaghị m isi m kọwa ya ka mechaa m jiri nwa ya kọrọ ya kedu otu isi ka otu ga-aka mma oyi ugbu ebe a ka ọ bụrụ na ihe gbasara ndị ụmụnna anyị ihe awụ ndụmọdụ ihe awụ ihe ị ga-ekwu na onye ọbụla o nwere ihe anya kwụrụ gba ọbara ọwụzi my personal issue ma ọwụzi ihe ị chọrọ ịgwa nna onwe mgbe chọọ na ihe mere n'ala Igbo kwuo ya ebe a na onwe ndụmọdụ a ga-enye onwe ihe ntị hụrụ ụzọ wee jụọ sị gị onye isi ụnụ na-eme na ha o nwere ihe mere m ji jụọ gị nyawu ihe because o nwere otu o si gbasata ebe unu bi. Mana ebe isi m dụ mbụ tiwa akị oyibo nsogbe aga m aga n'ihu tigbu anya akị oyibo nsogbe maka na ndị Igbo tụrụ inu si na o nweghị ihe anya kwụrụ megịnị bụ ọbara ọkwa mmiri ka ọ ya agba o wee bụrụ ya na o nweghị ihe ọzọ na-awụghị na tata wee prefu onwe nne nọ ebe a chọrọ ịnụ akụpasịrị maghị na taa wee prefu already amakwa m beti ụmụ ihe preful ịgba otu onye mmedemere na sinsi mmere nke pụrụ okwu a na-ama emezi ya ụdịka ihe a anaghị eme na nke na-apụ okwu o nwere otu esi eme ya kedu nke i mere o ji pụ okwu o nwego ihe awụ n'ụlọ ịghọtana o mere nwanne ihe ahụkwa just a friend bụrụkwa aka nkọ enwere m ike ịkpọ a friend nwekwa ike kpọọ ya family brother ịghọtana so ma mụ ya na-erekwe ji ọkwa ịghọtana so ndị a na-agba mgbere na-eje ori odore ori Igbo aja azụ. Biko tupu ị gaa n'ihu ka nkene ụmụnna anyị biko ndị niile na-anọnyere anyị na-ekene n'ụzọ pụrụ iche aka m ga-agba aha ụnụ mana tupu ị gaa n'ihu mee gịnị tụsaa ozi a ka ọ gawa mba ụwa niile. Ndị oyibo na-akpọ ya shia. Bido ugbu a kesawa ihe awa nwa ụkwụ ka abịa anakwaghị ana ego n'ime sharing anaghị ana ego jisi ike shia. Ndị niile na-echi ya ụnụ nọ m n'ime obi oge ga-eru mgbe m ga-asị gị ewu ezigbote onye na-esonye n'anya maka o nwere ihe ọ na-eme ruo nwanne m nwoke Eze Imo aha bịa gwawa ya sị ana m eso gị ọwụ na ị na-eso m ị naghị eso m nzọmụkwụ m ị na-akwado ihe m na-eme ọbaghị uru na ị na-eso m esozina m ị na-eso m ị ga na-eso m nzọmụkwụ m na-akwado ihe ndị Igbo onye awụ na m nwere ike n'ihe ị na-ekwu gaa n'ihu Eze Imo. So dịka ihe na-ekwu so oruesi a ga-eme nyawu ihe a dịkwado mmadụ atọ ịghọzi nnakọ ofu onye so ofu onye ji anya onye a nwere ike ịchọpụta na asị ịghọtana so ihe nke a ji bịa dịkwuo njọ the boy ọ na-eje ụka esi ụka ogwu ige so de prefu bịa amawa ego esi ụka so anyị eje ụka akpịdata ụka niile rọkọ ya nna ka anyị jee mee the boy prefu n'ụlọ ebe ọ ga na-abịa ụka anyị kpepụga ọsọ were gawa be ha ji akpọ ya sị ya na mamụ ya asị ya na were nnukwu ite igwe ha that is the highest ite igwe ha nwere
na were egburisie na were egbu ojii na ndị umere nne ya na-abịa na dịba ya asị lee kedu ihe dịka ji n'ole ọ sị na anya mana ide ite bete ọ kọwara na ọ nwere nnukwu ite egwu onu nwere ọ sị yes na ha nwere na ọ sị anya si bikwu ji na that is the whole family na-abịa so nwanne anyị nwoke were banye inside were na-ekpoji mmụ ya na-ere na-egburi na-awa n'ite o gbugide ite igwe ejugba onye nke ọzọ abịa ha sị ya mba na ọ sị na data ite ahụ na o nwere ndị ga na-eri ji egwuregwu so onye ahụ ego ụfọdụ ahụ dịba ya agbapụkwa burukwa ji na-ahụ na-awụsa na bifo ha na-abata chọọchị na ihe na ha na-abịa ya sị ihe anyị na-ezi ọwa ezu nsị akwa mmụọ Brazil nke mbụ na ọ bịakwana sị na ha buru ibu na o nwere ndị ga na-eri ji ahụ na ha ama na ndị ụmụnne gị na so ịma ndị ụmụnne mmadụ otu ha si eme dịba ya amụkpụrụ na-ekpo ji na-awee n'ọkụ na-ekpo na-awee n'elu na-ahụ na-achịpụta na-emegide na before you know it chọọchị agbasa mmụọ ya bata ọgwa mmụọ ya na na-emechakwa na na-asị ya gịnị mere ọ sị ya na ọkwa ya ziri anyị ozi maka na ndị ụmụnne nne na-abịa lee kedu mgbe ha ji abịa mmụọ ya sị na ihe nya na-akọ na onwe ibe nya si nọ ide akụkọ na-ele nya sị n'elu mmiri si zọrọ onye okwu ala sị na nya aghọtaghị na anyị si na chọọchị gbasa sị na nke izi na ya ozi na ihe anyị ji bata ma chọọchị na-agbasa ga-agbasa na-esisi eji wute nnukwu ite igwe ebupụta ite igwe and egburie n'ihe dịka ji ihe karịrị ji 12 then ndị ahịa n'ọkụ is over 5 or 6 ọkwa nnukwu bigesi ya mụ nwaanyị mmadụ na-ere na nwaanyị were ebe a were hụ na ji ya agwụna wee fepụ ọsọ jee kpọọ parents anyị sị lekwe ihe anyị mere na anyị ala na ize n'ihu parents anyị na-akọwa na April nna ịdị mkpịsị apịrị anyị dade April fụrụ kaadị ndị oyibo na-akpụ ọ dị expensive na since ahụ nna anụ na-emezi dade na ibi na because ịma o nwere ịdị mkpịsị a ga-eme apịa anyị ị ka na-echeta dị mkpịsị iche ma onye pịara gị mkpịsị ọnụ n'azụ even your father ma your mom onye pịara gị ihe a gafe ma aka otu itimegodi mkpu ọkwahobere unu chọrọ ịbụ nwaanyị mmadụ mgbe ọwụ ma deprefu owo ya metere credit that day a metere credit so since ahụ nna si ya mba ihe gbasara prefulu a oru ha na that day ewere ibi na nhụ ụzọ m ga-esi ada ala ka mmanwụ ada nyawa ala about 12 akụọ n'ebe edediri n'akwụkwọ na 12 kụọ mee spy a na-akọwadị na April na at least na 12 kụọ maybe na half day agana so na 12 o'clock nke ọ bụla egwu ha na after 12 nke a wụzi ibi na onye a ga-ejere ya nga so anyị ewere n'ide story na-eto gaa n'ihu kenelu ndị ụmụ Igbo na nwa ọhụrụ abatara ụmụ Igbo ana m ekele unu na-asị unu ya mara unu mma ihe ewe ọnwa April ka anyị nọ ihe ezigbo ọnwa because ihe niile ịmụghachiri ebe niile ịmụghachiri je mechaa ihe tisi aka ihe ego ga-eji apụta ihe a ga-eji enye ụmụazị nne ga-eji apụta na mụghachi ka ịmụghachiri je ebe ahụ na April ịma a na-eme akụọ ihe kwuo ahavestie ya so amaghachi anya ya na mụghachi na April a ka ngozi niile a ga na-erute unu ịgba ọbụla unu nọ ise ihe unu aka unu fere otu a fepụsie ihe ha ncha ga-emechakwa na-abata n'isi unu n'otu n'otu ana m asị ka ọnwa April a mara anyị mma karịa ọnwa Mee karịa ọnwa March maka na echi ka mma karịa ụnyaahụ ihe awụ ihe m ekwetekwere na taa ka mma karịkwa ụnyaahụ so ụnyaahụ agaana ọnwa anyị batara wa ọnwa ịhụnanya ọnwa ngozi ọnwa udo nyere onye ọnụ ọbụla na-asụ Igbo na ndị niile na-eso Igbo Gist ana m asị ka ọ dịrị unu niile mma ndewo Igbo TV mana ndị Igbo Gist okwu ụmụnne anyị ọ dịka onwe na-akpọ gị mba ọ dịtụ na ọ pụọ na
ndewo anyị kenene nwanne anyị nwoke Ezimo na nyawa ekpere okpere ụmụ Igbo tụkwa ka ọfọ ka ọ gọrọ mụ na onwe m na-atụkwasị si na ebe ọbụla ị nọ wuru onye Igbo ma ị nọ n'ụlọ ma ị nọ na mba ebe ọbụla ị nọ wee na-achọ ihe afọ ga-eri na onye adịrị gị na mma ọ bụrụ na ị na-achọ ọrụ ka ọ naghị abata anyị na-agọziri gị ọfọ pụrụ iche n'ọnwa Eprel a dịka Ezimo kwuru si na ya o nwere ihe ndị anyị machiri n'ọnwa Maachị ihe pọvati anyị amachi ya na ya anyị azụ ọnụ ya ọkpa na bekee wụ Maachị ihe ọ pụtara wụ na ya azụ ọnụ ya ọkpa nke wụ ihe agaghị n'ihu anyị na-abata n'ọnwa Eprel ihe ndị ahụ agaghị ọfụma dịka isi wee kwuo Ezimo ihe ndị niile ahụ ga-ebido mee gịnị gawa ọfụma webụrụ ya dịka nsi were kwuo onwe ihe na-adị ka ekene maka na a sị na ekene ihu asaa anyị abatagwo n'ọnwa Eprel ọnwa Eprel nwere ihe ndị o bu mana tupu m aga n'ihu o nwere ihe ndị anyị meburu mgbe gara aga dịka a na-akpọ Igbo TV Challenge anyị emechara ihe a na-akpọ season 1 anyị na-aga ịbanye na nke a na-akpọ season 2 mana ndị niile so ndị anyị na nke gara aga anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche ma ndị ritere ihe ma ndị onweghị ihe ha ritere anyị na-ekene ụnụ si na ọ ga-eme gịnị na ọ ga-adịrị ụnụ mma mana Ezimo nwanne m isonyere anyị na nke season 1 ahụ anyị mere o nwere ndị ritechara ihe nke ịma onye ọwụ na onye rite akwụkwọ enyere ya ị ga-akpọ ka mkpọ ya na bekee 50,000 kwa ya bụ onye ọwụ na winere na nke gara aga kedu otu isi were hụ ndị mmadụ si were mee na ya wee Igbo TV Challenge maka ịnekwe n'anya ihe kwa were eme ya wee ihe iji wee eme gịnị na-akwado asụsụ na omenala Igbo kedu ihe ịchọpụta na nkenke ọwụ na onye a na-enye nsogbu ịmara nwere otu ị ga-esi were mee ka anyị nwee ike mee ihe anyị ji n'aka o nwere fon anyị o nwere kọlụ batara na my destiny so the call because ana m anụchazi ihe ị na-ekwu na the call bịa pụta nke otu anyị osizizie the volume aghọtagwo m o nwere ihe m ga-eme ọ dị mma na ihe ga-emewu na aga m ewepụ ịkpaghachita ọ ga-adị mma okay ka m wepụ imecha itighachi onwe ike dị mma o wee bụrụ dịka anyị na-eche nwanne anyị nwoke Ezimo ka ọ baghachite o nwere ihe ndị anyị mere na mgbe gara aga n'ihe omume anyị kpọrọ Igbo TV Challenge nyawu ihe omume anyị kwadoro ya maka iji wee hụ na asụsụ Igbo na omenala Igbo anwụghị anyawu ihe omume mịtakwana mkpụrụ ndị mmadụ na-edetere ya akwụkwọ na-ekene mana nke mbụ ya agaana anyị na-achọ ịmalite nke ugboro abụọ ya anyị wee na-asị ka anyị mee gịnị ka anyị neba anya na nke gaburu aga mara ma o nwere ihe ndị anyị ga-eme gịnị ihe ndị anyị ga-akpatụtụ aka ndị oyibo na-akpụ ya ime improve ndị Igbo Ezimo kwadogo m ugbu a ọ dị na mma na nkenke na ndị nke gaworo aga kedu ihe ị hụrụ na ya wụ ihe ịma nke mbụ a ma ekelegode gị onye isi ọkanga n'ihe gbasara Igbo TV onye ga-achọ ka asụsụ Igbo nyụnwa anyị ka ọkụ ka asụsụ Igbo bịa n'aka anyị ọnwụọ iwe bilite si nọ na ị ga-emerịrị ihe hụ na ọ gara aga ọ bụrụ ma ndị nke mere eme agba nke mbụ emere eme ahụtara m ya ọ metara ezigbo mkpụrụ ihe ji esi gị na ọ metara ezigbo mkpụrụ ọwụ ihe niile ahụ na-abịanị onye bịa zama ajụjụ zaruo ebe nyetụrụ ya nsogbu ọla obido from ebe ahụ nyere ya nsogbu ịghọtana ihe mmenụ na ebe ahụ nyere ya nsogbu obido ebe ahụ mụmụ ebe ahụ because ndị oyibo maka ndị oyibo si if you don't make a mistake you will not learn ọ bụ na ime mistake ị gaghị amụta so otu afa bịara mee mistake ha ji amụmụ ya and mgbe ha na-amụ ya
ndị mmadụ na-ajụkwa na it is not interested too much n'Igbo nke ị na-amụzi Igbo ọ dịzikwa na mma mgbe ahụ kọrọ onye ahụ lekwa ihe o ji amụ ya awụghị napụ okwu n'ọkụ ọnụ eze Imo abịa na ihe gbasara abịa ichi dị Igbo ọ dị m ka ebe ahụ ibe ọ na-akpụ ndị mmadụ isi ịma ihe gbasara abịa ichi Igbo ihe m chọrọ ka ime ewu ana m abịa ihe m chọrọ ka ime ewu dịka onye mụ ya maka m sị gụọ ya ugbu ị ga-agụ ya gụọ ya ọfụma kedu ụzọ iche ndị mmadụ ga-esi were mara otu esi agụnyewa abịa eti dị Igbo iche na ga-enwere ike nyere ha aka ikwuzie m chọrọ ikwu ihe nọ na-abịa ichi mkpụrụ edemede Igbo ọ mkpụrụ edemede Igbo ka a na-akpọ ya ihe nọ na mkpụrụ edemede Igbo wee ihe onye ọbụla chọrọ ịmụta ya tige uchu ịma ihe ọbụla ị na-eme itinye uchu na ya ị ga-amụtarịrị ya ịghọtana then ụzọ onye ahụ nwere ike isi na-eme because one ọwụghọ ihe ị ga-asị ọ dị mkpụrụ okwu 36 ịghọtana mkpụrụ okwu 36 ka ọ dị mkpụrụ okwu 36 ahụ mma asị gị iburu ụzọ mụọ nke izizi ịmụọ nke izizi were egụrụ egwu ị nwere ike bido from A ruo na G iweregodi egwu o nwere ike iteki gị abalị 3 o nwere ike iteki gị abalị 4 ịghọtara iji wee mụta ya ịgụọ nke izizi ịgba mbọ hụ na nke izizi ahụ na ọ baana gị n'isi ebe ịga na nke abụọ maka na agụọ izizi wee gụọ abụọ then ebe na nke abụọ ịgụma nke abụọ ahụ gụcha iwere mere egwu iwere mere egwu ịgụchakwa ya ebe ịga na nke 3 before you know it tupu ọ na otu week otu izu ụka na-abụ izu ụka na-atọ otu ọnwa onye ahụ amụta ya na wi na-akọwa na ọ dị ihe abụọ onye ahụ ga-eme nke mbụ na onye ahụ ga-eji kpọrọ ihe ọ ga-akpụ ya mkpa nke abụọ bụrụ na ọ ga-aka mma na onye ahụ ji tinye n'ụdị eji agụ egwu ọkwa ya onwe ihe ọzọ ị ga-atụkwasị ya n'elu then ihe ọzọ m na-atụkwasịkwa ya n'elu owo nke onye ahụ nke ọ bụla o dere o were mee okwu azụmin o were mee okwu desa so that ọ wụ na ọgụm ya chefuo ebe ahụ ọ sị hai lọdịa ji gịnị ịghọtana gịnị o were ọ mara na ihe ọwụ ọkwa ịghọtana so ị na-agụ ya iwere ya na-eme okwu ị na-agụ ya iwere ya na-eme okwu daalụ dịka anyị na-aga n'ihu ka anyị kenekwa ụmụnna anyị Prince Uchendu Grateful Heart o ji nwanne nwoke zuru aha m nsogbu adịghị na-ekenekwa nwanne anyị nwoke Nweke Ebel Hyacinth na-ekene nwata anaghị eze na-ekene Godi Modes Uche Udezue Chokomilo Chokochukwu m ekene gị Nancy Geoffrey King Tuotins BMP ụmụnne anyị niile ndị na-ege ntị ma ndị na-ede ihe ede ma ndị anaghị ede anyị na-ekene n'ụzọ pụrụ iche si ụnụ dịka na nọnyere anyị mgbanụ mbọ hụ na ụnụ mee gịnị na ụnụ gbasara nya ozi ka o mee ike mee gịnị na-aga nwanne anyị nwoke ezi Imo ama ma ihe ọzọ ga-agbakwunye n'ihe njụrụ tupu ajụọ ngwa ọzọ ihe ọzọ m na-agbakwunyekwu ya wụ because iwe ha nwee ike ịma anyanwụ ihe o nwere ike agụm ya n'isi like nke nwa na ị na-ewepụta ya isi onye ọbụla gụma ịghọtana bete ọ bụrụ na ị bịa sị iwepụta ya si onye ọbụla gụọ ya n'isi ịma nsogbu ode onye ọbụla tiri eti mana agbanyeghị na na-ewepụta ya anaghị agụtakwa ya ha anaghị agụta ya maka gịnị maka ha etibeghị uchu so ọ bụrụ na ha tinye uchu like mụnwa mgbe m gụmara mgbe m bidoro ịmụ ya abịara m ya gụm ya o wekwere m ụbọchị ịghọtana iji mụta ya then but before wee m ụbọchị emechaziri m o wezi mgbe m bido dịka na eme ka adịka na adị confused ihe mere mburuzi ụzọ bịa kra mụọ mara ụda mkpe ole ọ dị ịma abịa enwere ụda mkpe mgbochi ume
ụda mkpe okwu ndị gbara Igbo ihe dị ka a na-akpọ ya mgbochi ume mgbochi ume then nke ahụ abịa mmụta ya buru ya n'isi then bịa ụda arọ na ụda mfekwe nwụ o u e and a e o o eburukwe m ndị a n'isikwe ịghọtana so mụọ ị na-agụ ya na-eje ị na-amụta nyawo ka m nwee ike chịkọta ihe ndị niile kwuru ndị oyibo na-akpụ ya summary nke mbụ ihe ọwụ na mmadụ chọrọ ime n'ụwa onye ahụ ga-agba mbọ hụ na o mere gịnị na ọ kpọrọ ya mkpa onwe ndị na-asụ ịma Igbo anyị a onwe ndị na-asụ enwere onu mba nwee Igbo nzugbe mana nke eziokwu na aga m na-asụ ka ihe onye ọbụla ga-aghọta ihe m na-ekwu ị ga-ebu ụzọ hụ na ị kpọrọ ya mkpa ma ọ bụ na itiri uchu nke abụọ wee bụrụzie na ị ga-agbanị hụ na ị na-agụ ya ị nwere ike tinye n'egwu o wee nyere gị aka nke atọ wee wụrụzie na dịka isi wee kwuo nke ọwụ na ikwuru were mee okwu ka o nwee ike mee gịnị nwee ike na-echetara gị ihe ndị ahụ onwekwe ihe ndị ọzọ onwekwe otu ọzọ ịnwa mmadụ nwere ike iji were megịrị mụta ya ọ gaghị eji were onye ahụ idere anyị ebe a anyị agwa ndị na-ege anyị ntị o wee bụrụ ya nwanne anyị Eze Imo dịka ụmụnne anyị na-ahụ nyanwụ edemede Igbo ọ na-ara ha ahụ ịgwa nke eziokwu a nwere ndị mmụ ya mana ndị mmụ ya ebughị ibu nyewu ihe na-enye nsogbu ọnọdụ ka onye kedu ihe ọzọ m ga-eji wee maatụ onye chọrọ ime teknụzụ nke wụ sayensị ọ ga-ebido na o mewe ihe dịka kemịstrị ọ bụrụ na onye ahụ amaghị the first 20 element onweghị ibe o ji azụ eje otu a ka ọ dị n'Igbo ọ bụrụ na ị mataghị edemede Igbo onweghị ibe iji azụ ege onye chọrọ ime kemịstrị ọ mahụ the first 20 element ka ha bugodi ebe ahụ tupu agabado ihe ndị ọzọ ị na-ejeta aka onye chọrọ isi oyibo ga-amụ English alphabet ele n'Igbo ọ ga-esi ebido sụma n'ikwuru eziokwu dịka anyị na-aga ịba na agba nke abụọ nke emechaa aga m agwa ụmụnne anyị mgbe ya ihe ga-ebido ihe nrite anyị na-etinye n'elu ya kedu otu isi hụ ya mba ihe nrite unu na-etinye n'ime ya ọ gbalitere maka na $50 anaghị akpa na mbụbọ ọkụghọta imenụ $50 anaghị akpa na mbụbọ ọ dị onye nọdụrụ ala within 30 minutes nweta $50 nwanne o nwere ya hụ ka nke a so ihe nrite unu na-etinye ihe nrite nọ na ya dị oke ọ dị oke beti o nwere ebe ọzọ m chọrọ iti gị ọnụ ọ ga-awụzi na nke agba abụọ ya ka a mara ma enwere ike ihe because mgbe unu bidoro ihe a na mbido ya at least the first one m hụrụ ihe bịara za ihe daded mmadụ na-abụ then emechaa ewepụzie ya maybe ọ dịka because of time ịghọtana because of time bịazi mee instead of mmadụ na-abụ ịga na-aza then ofu onye na-azazi so amaghị m ma ọ dị mfe imekwu at least onye pụọ onye ruo ala ọlama nke ọzọ onye ahụ pụọ onye ọzọ abata then nke ọzọ gị na onwe gị wu izu ị na-agbalị because that ịma ihe gbasara challenge a na-enyere ya mmadụ aka but ị na-enye aka ọ n'otu obi m ndụ grateful heart ahụ ịza ya aza na-eme otu ahụ
ọwụ na ịbịara akụziri mmadụ ihe na nkụzi ka a nọ dade enwere ike wepụta ụbọchị si oge taa na nkụzi ka anyị nọ beta ọwụ na-eruo na nke chalenji ime onye nkụzi na-akụziri gị ihe na klaasị esi a ga-ele exam ibi na ọ ga-anọghị nso ọ ga-ejete aka ịghọtara mmiri ọ ga-ejete aka ọwụ ya ga-abịa na-asị gị ile idebekwara exam your number your name nke nọmba 5 ezania nke ezania no nke ịzata ya mee ya otu so ọnya ka m ji ahụta mbịa na-ahụta isi enyere ndị mmadụ aka nsị ya grateful heart ya ọ dịkwa ka ya ga-echenji aha abet ihe na-eme wụ at least ka ọ dị mma at least onwe ndị ọzọ nọ na-awụ ọchịa ha enwee olileanya na ha bịa nga ọwụbedo ebe a gbadoro ha at least mgbe ị na-ezi igere ha osi okwu mgbere na-abụ ha amụta ha agaferekwe nke ahụ na-eje eje so bet ọ bụrụ ma ego unu wepụtara na ya data 1,50 ewepụtara na ya ọ dị mma ọ dị ọtọ ndewo nwanne anyị nwoke Maazị Ezimo ndị mmadụ emechaa ka akọwanye wa ha beka ndị mmadụ na-ege ntị na-anụ Ezimo ha ga-eche na ewu eze ndị Imo mana ka m hapụ nwanne okwu ka m hapụ nyawa okwu eteka o wee bụrụ ya anụgo m ihe kwuru nwanne anyị nwoke Ezimo eyi ama ihe a ga-eme ya maka na inekwe n'anya ihe nji eme nyawa ihe wụ ọwụ na nhapụcha mmadụ niile nhapụcha ha si ya ngwa zaa na ihe unu ma o nwere ndị agaghị agafe ajụjụ nke mbụ pụọ ịma na otu ọ dị maka na mgbe ụfọdụ ịtụ onwe gị mbọ ọhụụ ka nsọ ya nọ na ahịa anyị ịtụ onwe gị mbọ ọhụụ ịma na ịtụọ ya onye ọzọ eme gịnị ya ahụkwa onye ahụ ọhịa bụ ihe mere o ji duzie ka abịa na-enye aka mana anụ m ihe ikwuru a ga-amụ otu a ga-esi mee gịnị kwa nyawa onye ukwu wara a ga-ama ọhịa mere m ji sị ka emetụcha ụmụ ihe ndị aka ọ ga-awụ anyị banye na agba nke abụọ anyị amarazie ihe ndị a ga-eti na ihe ndị a ga-eme gịnị ihe ndị a ga-ewepụ o wee bụrụ ya ka m chetakwara mmadụ niile nọ ebe a n'ụbọchị nke taa ihe anyị bịara imewe ime gịnị ike na ụmụnne anyị ndị Igbo ebe ọnwụ na ụnụ nọ na-asị ụnụ ọnwa ọhụrụ ọma na-agụrụ n'afọ ogologo ndụ na ahụ isi ike na ihe ọnwụ na ị na-eme wu ihe dị mma ọkwa nke dị njọ Chukwu okike abịa ma ga-eme gịnị ga na-agọzi gị mana onwe ihe dị njọ ị na-eme ị mara na ị na-emechiri ezinụlọ gị na ụmụ ị na-amụ ụmụnne gị ụzọ maka na ọwụhụ mgbe e gburu ka ọ na-akpọnwụ o wee wuru okwu wuru inu ije ka nkọwa anya wee inu a sị na-atụọ inu onye atụrụ inu kọwara ego eji inu nne mana enye m akọwa inu eme ihe mere m ji chọọ ịkọwa inu a ije gbutuo osisi ugbu a ma ọ wụrụ anyị nwa anyị ga-asị ha igbutu osisi ha ugbu a ọwụhụ ugbu a ka ọ ga-ebido gịnị ka ọ ga-akpọnwụ ihe ọ pụtara wụ na ọwụghị ihe imere ugbu a o nwere ike gaa anata ụgwọ ọrụ ugbu a ọ na mgbede ahụ wee gwụkwa inu n'ụdị nke kwa ọ na mgbede o wee bụrụ ya nke ọwụ na ị na-eme dị mma jisi ike nke ọwụ na-adịghị mma mee gịnị wepụ aka ọ ka nwanne nwoke Izuchukwu ka ị na-anụ onu ya anyị si na Washington DC ewetara gị mmemme na nwanne anyị nwoke Ezimo onye nke nọ n'obodo ya na Pope nọ ajụgwo m ya maka Pope ọ sị na Pope dị mma ibiko ịhụ ya kenere m ya o Ezimo echi Good Friday so echi anyị je na Vatican je leta ndị mara ọ na anaghị eme social distancing a na-eme mana nke gbasara ụka anyị emeruo dị social ibe ahụ ị nwere ike ịkọwa
ihe gbasara social distance dị bete a na-aga chọọchị ya unu na-enye onwe unu ohere bịa kpuchikwa imi ọhị na-akọwa a na-ekpuchi imi were na-ejekwa nyawa ụka a na-ekpuchi imi eje nyawa ụka amaka na ndị ọzọ ga-eje n'ụka ọwụghọ ma Vatican esi ọbụla Vatican ga-eje ụka nyawo nsogbu dị na mana agaghị ụka mgbe ahụ ọkpụ ọkụ n'ọnụ mgbe ahụ akpụ ọkụ n'ọnụ agaghị bete online a na-aka then n'ijekwe n'ime chọọchị akwa ijekwe n'ime na St. Peter n'ime ebe ahụ popu nọkwa nga ahụ amaka na ihe otu ọsọrọ ihe na ya si ede aga-agbata ya aga eghe m obi anaghị eghe oghe mgbe ọ bụ na ijekwe ọfọ nọ n'obi ihe ọbụla emegidere eje bupụga ọfọ n'obi ịmara na nsogbu dị so otu ọbụla o sigodo edo otu ọbụla o si sọ ha mee social distance St. Peter agaghị oghe ndewo daalụ onye nwaanyị nọnyere unu na ekwere mmụọ nke gị o wee bụrụ ya nwanne m nwoke dịka anyị na-aga n'ihu anyị ekwugo maka ihe gbasara Igbo TV challenge anyị na-eme iwe si na ọ ga-aka mma na ọ ga-awụ mmadụ abụọ ma ọ nwere ike otu isi were kwuo o nwere ike karịkwuo maka ihe ọ pụtara wụ ka m kọwara gị ihe otu nyawu ihe si wee do ọ dị possible na asụsụ bekee o kwere omume na enwere ike iweta mmadụ atọ ma ọ wụ mmadụ abụọ ma ọ wụ mmadụ anọ maka ọwụ na onye nke mbụ bịa na-aza ruo na ajụjụ nke abụọ pụọ ihe ọ pụtawụ n'oge ka makpu amakpu ihe ọ pụtawụ na onye ọzọ nwere ike ịbata ọwụzie na onye ahụ zakwa ọ na-eme ọfụma wee na-aga ihe ọ pụtawụ na o nwere ike nọrọ maka oge ya ka ga-adụ mana o nwere ihe ọzọ m chọrọ ịkọwara gị na nke mbụ ọ wụrụ na anyị mee ya na ọ ga-akarị mmadụ abụọ ma atọ ihe a ọ mawụrụ onwe ya mana ihe ọ pụtara wụ na onye ha adụcha otu a maka na hapụgodo maka ego a na-etinye n'ime ya ihe mere anyị ji wee na-eme owu maka ndị mmadụ ime gịnị ịmụta Igbo maka ọnwụ na anyị bịa sị na ihe anyị ga-eme taa na anyị ga-akụzi anyị ka ga-eme ya anyị ka ga-eme ya o nwere m izu anyị abịa o nwere nwanne m nwoke na-ekwu okwu ọ onye ga-ahụ maka nke ahụ maka na m enwe efe ọ bịa ọ ga-eji aka ya kụzie Igbo mana achere m na ndị mmadụ ga-aka ghọta ya mgbe a na-eme ka ihe egwuregwu na ihe ọtọ ọchị ndị mmadụ ịma abịa nọrọchasị ngwa ka anyị bịa mewe ihe a wee dewe na ya ndị mmadụ ha ga-ege ntị mana ọ gaghị adụcha ụtọ ihe na-ebule m ha ga-eme wee were onwe ihe ndị a na-enejajere anya eji eme ihe ụfọdụ ụtọ wụ na ezibere eme mana anọ m ihe kwuru a ga-ama otu a ga-esi gwara eme gịnị kwa nyawo onye ukwu wara biko ka m gaa n'ihu kenekwe ụmụnna anyị ndị na-esonyere anyị nwanne anyị nwaanyị Chimaobi Ogbu Egbara onye nke a onye so na ndị buru iko nyawo ihe onye nke mkpọrọ ahịa ugbu a enwere ike ihe amụ ya eze Imo a na-ekene n'ụzọ pụrụ iche na-ekenekwa nwanne anyị Prince Nweze nọ ebe a Prince Nweze ọkwa iricha n'ego gị icheta m ọkwa eziokwu Nweze nsogbu adịghị Nweze bata tupu anyị apụọ a na-ekene n'ụzọ pụrụ iche nwanne anyị nwaanyị Florence Thoms James a na-ekene gị na-asị na ọ ga-adịrị gị na mma Mustafa Daniel a na-ekenekwa n'ụzọ pụrụ iche na-asị na ọ ga-adịkwara gị mma ma awụ na Nweze ga-abịa ọbịa tupu agbapụ m ọsọ ya
Ezimo onwe ihe ọzọ na-agbakwunye na ihe Ugbo TV challenge maka ọ ya awụ ihe nsị ka m mmetụtụ aka tupu ya abịachie. Ihe ọzọ na-agbakwunye nne ya do ikwuga nne ya sị na ị ga-akpata na o nwere onye ga-abịa at least ọ bụ na ọ dị possible na ọ ga-eme maybe ihe dịka Wednesday o nwere ike tige Wednesday na-ese nwere ike ịkụzitụ ọ dị ka ihe esodo wee menya wee ihe Ezimo maka na ahụrụ m dịka onye ịma ihe gbasara ịkụzi ihe a awụ sọsọ mmadụ ịma ihe ahụ a na-akụzi ị ga-ama ihe ahụ a na-akụzi mana ị ga-enwe obi umeala ị ga-enwe ndidi eji eme ya wee ihe ejizi m ohere a wee na-ayọ gị maka na ama m na ihe gbasara Igbo ọ na-anụ ọkụ n'obi kpọmkpọmkpọm ihe so na ndị ga-eme ya wee ihe mgbe oge ga-eru Ezimo maka na ihe gbasara Igbo dịka esiri ekwu ana m arahụ ụfọdụ ọrụ ihe ndị arahụ ụfọdụ ọrụ awụ iji maatụ obodo nọ na ya ha na-asụ oyibo ihe ha na-asụ ọwụ Italian language and they are proud of it. That is it. Ha ji eme ngala ejighị eme nganga ejighị eme ngala ị na-agwa ha na English because ịkpọrọ ha English ha na-ahụta England ha na-asụ gị England ndị a ha na-eji amụ asụsụ ha onye England ole na-asụ nke ya ihe na-edi ya na-asụ nke ha ahụ ịhụkwa na ụmụazị ha ị ga-ahụ nwatakịrị nwa praịmarị 1 ọgụmanya ede ya ọ na-agụ ya n'akwụkwọ na-agụ ya na-asụ ya so for mụnwa ọ wụ na ihe gbasara ịkụzi Igbo ma wee bịa mee hụ otu a ga-esi eme ịhụ na ụmụnne anyị atụfugo anyị ana m ya aga m azụ unu ndewo ịgwazighị anwezi ihe ọzọ m na-akpọkwa ga akpụkwa na ngụ mba ihe mmiri n'ụba mgbe ọbụla a ga-eme dị program ụbọchị dị otu nke a ga-adị iche maka a ga-eme Igbo TV challenge nwere eche m na ọ ya dị iche na nke izu nke ndị chọọ ịmụta ihe dị agha iso mana dịka ị gwara m obi mere gị na obi esiene m ike nke ukwuu tupu anyị apụọ ka anyị gbabata nwanne anyị nwaanyị ndewo ada Igbo niile ka ị mere ndewo Maazị good evening ndewo ụlọ pụtachana biko kene ndị Igbo ndị na-ege ntị ndị Igbo ekele m na aha m bụ Nwaada Chimaobi abụ m onye ihe Igbo na-atọ ụtọ Ezimo si na ya amaghị ọfụma lọma m nwanne m nwoke ekele m gị Ezimo nwanne mmadụ ekelekwere gị mana ebe o si dị ka aka m na-ewere gị iwe wụ dee gị ibere gị ngo onwe ebe isi nyebe etu anyị ama m ihe ekwu okwu ego a aka m eleghị ndị gaghị ekwu ya anọ m na-echesi aka mara na ọpụ na aka niile anyị nọ na-enye ibe izu nyegide n'aka nya ka m na-agwa ya na o nyegide n'aka ọ bụrụ na otu esi ele exam just onye lakpụrụ na exam hall ọgịzi onye aka o si enyere onye ọbụla aka ọ ya aka ahụ ọ na-enye ka ihe niile ji aga so beti at least ịma onye nyere nyanye ma na-enyetụsị enye ndị ebe a ihe machakwa nsogbu adịrọ mma gị izu ka ama ka ya esi ke ya bụ ego biko ndị na-ege anọ m ndị TV for emergency anọ m live program ọwụghị obere ihe Nweze nsogbu adịghị Nweze ndị nke m ekene m unu gaa n'ihu kene ndị Igbo tupu aga n'ihu Igbo kwenu Igbo ọnụ Igbo zụọ ọnụ ana m ekene unu niile ana m ekene ma nwoke ma nwaanyị ma dimkpa ma nwata nna ụbọchị taata makwara anyị mma
nke ka ọnwa ọhụrụ anyị banyere n'ime Chineke ga-eme ka anyị were ma nkata, anyị were ma ụrịa, anyị were ihe ọbụla anyị ji wee jee mmiri, anyị ga-ekuju mmiri ma buru nata. Ụkwụ agaghị akwa anyị n'ama. Anyị ga-abụrụ ojebe owete, onye wete ọ narute, maka na asị na nkịta na-agba nta na dinta na-eso eje nta bụkwa na ya bụ nkịta na-emewe ọfụma, bụ na nkịta ga-eje owete ọnata. So na Chineke ga-emere anyị ebere, nyere anyị aka. Ihe ahụ anyị na-achọ na Eke na Afọ na Orie nakwazi na Nkwọ, akpa anyị ga-eju. Ya bara unu niile na-ege ise. Nyawo inu iji nnọọ nwa ya nnọọ na-atụ ikwuo etubie. Ọ ya ka eji amakwa ama onye Igbo, maka na asị na inuwu mmanụ ndị Igbo ji eme gịnị, ji ere ihe. Unu n'anya anyị ezugo ka aha eri udene. Kerizi ihe ọzọ fọrọ nọ ka anyị mee gịnị? Ọ ga-atọtụzie enene m anya ebe ahụ gwụ m Nweze wu onye ọzọkwa sokwa were mee gịnị, nwekwa ihe nlite na Igbo TV challenge. Mmadụ abụọ ọ na-abụọ jichi ụgwọ. Eze imekwutekwa eme ha kwụbe na otu ụzọ n'ụzọ iri. Mana ọ dị ka o nwere ihe Nweze nyere ndị mmadụ, mana ahapụ ikwuchitere gị ọnụ, ị ga-akwụ otu ụzọ n'ụzọ iri Nweze. Ọgwa na m ga-akwụ ya. Ọhịa ezi ime kwuru, ọ sị na ị ga-akwụ otu ụzọ. Onye ọ ga-eji gwuru otu ụzọ n'ụzọ iri. Ezi ime onye ọ ga-eji gwuru otu ụzọ n'ụzọ iri. Ọ kwesịghị igwe otu ụzọ n'ụzọ iri. Ihe ọ ga-eji awụ otu ụzọ n'ụzọ iri, maka na ihe awụ ihe ime otu ụzọ n'ụzọ iri ewekwana ihe mmadụ nwetara n'ọnwa ma ọ bụ na ụbọchị. Nke a abụghị n'ọnwa, nke a bụ n'ụbọchị. Mana nke ya wụ n'ụbọchị. Ọ gaghị awụ otu ụzọ n'ụzọ iri. Nke a ihe nweta n'ụbọchị. Mba, hapụ ya, maka inwe ike imemere ya ihe o nwetara n'ụbọchị ka o kee ya ebe ahụ. O nwere ndị na-adị ya n'akwa gasị ya na ole iwetaziri ehie nne. So ka a hapụ ya otu ụzọ n'ụzọ iri, o weta nke ndị ọzọ dọkwa ya, onye kwe ha otu ụzọ n'ụzọ iri. Ịma na mgbe anyị nọ n'ụmụaka, o nwere ihe aghụghọ mma anyị na-eji anọgide anyị. Onye ahịa zụọ ihe, oke ya kechaa anyị onye ọbụla, nyecha onye ọbụla, sizi onye ọbụla nyebe ime ya. Mgbe onye ọbụla bịa nyebe ime ya, ileruzi anya ịhụ na nke ya ka ọbịa kemetụrụ okepụ nke ya, ọ gbara ọsọ, oge ekeme ekechaa anya, sizi onye ọbụla nyebe etom ya, onye ọbụla na-ewetesi, ọ na-ata bifo ị na-eti nke ya aka. So ọ wụ na Nweze ga weta otu ụzọ n'ụzọ iri saịdị anyị na o nwere ike, o nwekwara ndị nọkwa ya n'akụkụ. Ibu na o nwere ike onye kụziere Igbo ọ ga-eso atụ otu ụzọ n'ụzọ iri ebe ahụ. O nwezi ike adịrị endị ego nwezi ike wurizi ụzọ iri n'ụzọ iri. Agwụzie elu. Nweze, biko zara ọnụ gị. Nweze jiri aka zara ọnụ gị. Nna ya ga-aza ihe anụnwa bụkwana na ezi ime aghọtara m ihe ikwu. Kama na ịmago na asị na ịmago na ada ekwuchen ada hachakwan. Kama na ọ bụrụ na ekwu họnụ, asị na ọkụkọ si na ihe na-emekwenye esi n'aka, maka na ọ bụrụ na o jere ọgbakọ mbọchị enwere ọgbakọ ụmụ anụmanụ niile, ọ kara ikwu ọnụ ya. Mana ọ sị ihe ọbụla ekwechara na ya mere gịnị, na ya nọ ya, ndị ọzọ niile wee gbakọ wee sị ihe mere. Onye ga m na-ekwu na m ga-ekwuru ọnụ m dị anyị na n'otu ụzọ n'iji ihe ahụ. Ọrụ ya wụ ihe wụ ịma a na-atụ inu a na-agbari ya. O nwere esi a na-asụ bekee a na-agbari ya. Ndị mmadụ kwesịrị ịma na a na-atụkwa inu a na-agbari inu agbari, maka ịkwụkwọ nke bụ eziokwu na mmadụ nwe onye Igbo apụtaghị na onye ahụ onye Igbo. Ka m kwugharịa ya ọzọ.
na mmadụ onye Igbo apụtaghị na onye ahụ onye Igbo okwu wuru inu nyawo ị na-atụnyawo inu ị na-agbari mgbari m ga-agbari ya bụ na ịmagwuru na m ga-ekwuru n'ọnụ m ka ọ hafụ iwe ka m si na okwuchegwu na asị na onye amaghị ihe ọ ga-ekwu si na ekwuchegwu na ụmụnne ekwuchegwu ihe niile maka na ndị asị na ọgbara nkịtị kwere ekwenu so na ya bụ na m ga-ekwuru ọnụ m na ọnụ m ga-ekwuru bụ na onye isi anyị na onye nọ n'etiti anyị maazị Izu ka ọha na anyị mana asị na ka ọha ewetaghị onwe ya efugo ya so na ka ọha na-ewetaghị onwe ya ahụ dịkwa na ka onye isi ọgụ ga-ekwutọfu nke hụrụ ọgụ ga-agwa ndị ụmụnne anyị Igbo na-ege anyị ntị ebe otu ụzọ n'izu iri anyị nọ na mgbe a ga-enye ha ya bụ ihe ka ha werekwenu wee gbara ume ịghọtakwa ya bụ ihe so na mụnwa bụ ọkụkọ ekwurukwa ọnụ ma azọkwara m isi m iwe nke eziokwu onye mere m ji sị ị na-ekwu ị na-atapịa ka onye ọ na-enwe ike megịrị na-aghọta ihe ị na-ekwu okwu ga-amaka maka a sị na onye a na-ekwutere ọnụ ya wụ onye nwụrụ anwụ onye dị ndụ anaghị ekwutere onye dị ndụ ọnụ ya dịka isi gwere kwuo agaghị m akpụ ya otu ụzọ n'ụzọ iri ekwena m akpụ ya ụzọ 5 n'ụzọ 10 mana nwanne anyị nwoke ahụ nwa eze ndị na-esonyere anyị ndị na-akwado ihe anyị na-eme o nwere obere ihe o wepụtara sị from ihe o winere sị ka eme gịnị ka enye ha ọgbanika o wepụtara ihe obere esi ngwa were ga nwunye ndị na-eme gịnị ndị na-akwado ihe anyị na-eme mana nke ezi Igbo ka m pụọ bata biko ka m pụọ bata nsogbu adịrọ mana nke ezi Igbo na-ekwu dị iche anyị edu onwe gị nsogbu n'ihe gbasara nke nwanne anyị nwaanyị maka ọgụ na ya nọsụbụ nso wee dite nyawa ihe so ị gaghị adanyewe onwe gị nsogbu nye mana onwe nwekwuru nke ịmara ihe na nke ahụ iwepụtara ụdịka nke ahụ awụfọ ezi Igbo ịmakwuru na ịma ọwụ na ezi Igbo ka e mere ụdịka ihe agaghị ewolu ndị dị elu n'ụmụ nkịta wee tụfuo n'ọgaranya o nwere ka ọ gasị na nke anụwa karịrị gị na nke ahụ karịrị ya ọ karịrị ya ihe mere dịka nwanne anyị nwoke Izu siri kpatọtọ gbaa okwu n'anwụ ịma amara m ọ chọrọ ime ebe ahụ ọ chọrọ ime ka ndị ma akwụkwọ nsọ ịma o nwere ebe edere na akwụkwọ nsọ na ihe ọbụla aka nne gị na-eme ọ ga-aka nne gị na-eme ekwena ka aka ekpe hụ ya ịma ọ dị n'akwụkwọ nsọ so ọ dị ka ọwụ ihe Izu chọrọ amara m ọwụ ihe nwa eze gwara ya mana ọ dị na ka ọ ga-adị agbasa ụka ndị kọmitii echere ọ na-adị mma ebe egbutere nsịkọ kasị nọrọ ebe a nsacha ya ozugbo ekwenyeghị m mbọsị tata agaghị ahụ mbọsị nta ka achọ na were nchi anyị ga-achụ ya tata Nweze ọwụ na ihe nzara azataghị m ya ịkụwa akị oyibo sugbe mba onwezi gee ntị Izu enwezi ihe ọzọ ị na-agwa Nweze ata n'akị taa ụkwa ihe niile na jaa eze ịghọtana so onye Igbo ọbụla nụrụ ihe ikwuru kwesịrị ịma na Nweze eme n'ihe o kwesịrị ime bete obi ụtọ ọgwụ na o nwere ihe o nyere gị si nye ndị na-asọpọtụ ịdị ihe ahụ dịka isi ikwu nya ofu ụzọ n'ụzọ iri o mere ngwa nke eziokwu aka klet ya ọ dịkwa ka ọyị ọwụ ofu ụzọ n'ụzọ iri ọyị ọwụ ka ọ dị ụzọ abụọ n'ụzọ iri sel ọ dị ka ọ ruru so based on na o mego onwe ihe o mere onye nwere ike gbagharazi ya onye na-akọwa ana m ekele gị ị na-akwu na ị ga-agbagharazi n'elu mba ọwụ ma m ga-agbaghara ya ama na aga m agbaghara ọnya ka m ji ekwupụta
Ezimo. Mmadụ na-ama agbaghara eburu m ya n'obi ịma ihe ọ bụla na-ekwupụta bụ ka eme udo ka a gbaghara ọ bụrụ ma mgbaghara Chineke na ndị otu ya mana otu ga-agbaghara ihe eji esi kwupụta ya nsogbu adịghị anyị ga-eburuzie gawazie n'ama nwanne anyị nwaanyị Chineke nwanne anyị nwaanyị osighi Chineke ngwa nsogbu adịghị anyị nọ n'ama nwanne anyị nwaanyị Chimaobi ọwụghị ebe a nke anyị na-aga ọwụghị ebe a nke anyị na-aga ịjụ ajụjụ ọzọ nya ume amahụneghị anyị na-aga esi ogu abịchịdị Igbo anyị si gụọ ya biko Maazị ịma na mmụọ ndị niile gụwara Abichi Igbo mụnwa ka wee gote ya wepụta ya ka ndị ka anyị jiri ohere amụọ ya ka igwe ike wepụta ya kịta ka m gụọ ya ka m lacha ya amụrọkwa m ya ọzọ amụrọkwa m ya no amụrọ m ya nke ama mma bụ ịma na dadi wepụta ya gwara m gị na ama m ya obere ihe ama m ya ama m Abichi Igbo ọfụma right from eziokwu na nyawu ihe nyere aka maka ama m Abichi Igbo o nwere ihe Ezimo kwuru ọ sị na ndị na-ama onye ọwụna dara ya pụọ na je si ka ya mara ihe mere ya ji wee daa yes ọwụdị asụ onye dara ya pụọ ma ndị na-ala na-eli ya ahụ na ihe kpatara onye ha na onwe ha apụkwasị okwe na-amụ ịghọtana ọ bụ ma dabeji o nyere aka ọfụma o nyere ọfụma aga m ebido okwu a na-enye ndị mmadụ ihe ndị a na-akpọ mana Ezimo si m emezina ọ sị m enyezina ndị mmadụ ezigbo mana ihe ga-eme n'ụwa aga m ama otu m ga-esi nyewe ihe bọta ọwụwụ aga m na-enye ya gbowa m anyị ga-ama onye ọbụla ndị ọzọ na-aga ịbịa na nke a na-akpọ agba nke abụọ ịkwesịrị mgbochi ume ị ga-ebugoro ụzọ mara Abichidi Igbo anyị na-aga ekwesị gbasara nke mgbochi ume ndị gbara mkpe na ụmụ ihe ndị na ụda ume na ụmụ ihe ndị ọzọ anyị ga-agakwa n'ihu gaa na ọrụ na-arụ n'ahịrịokwu arụ n'ahịrịokwu ma ụmụ ihe ndị ọzọ maka ụmụ ihe ndị a na-adụkwa ezigbote mkpa maka na ndị be anyị anaghị asụ ya anyị anaghị etinye n'okwu anyị na-ejiri andị wee nọchiche anya ihe ndị a niile ma Abichi dị anwa nke gbara mkpi anwa nke gbachara mkpi na-enye nsogbu enyecha ndị mmadụ nsogbu ọ na-enyecha ndị mmadụ nsogbu n'ịkpọpụta like ikpe ma ọ na-enyecha nsogbu enye ndị mmadụ nsogbu n'ịza so enwere ike dee ya edekịta jụọ mmadụ ihe bụ kpe onye ahụ ama ihe bụ kpe mana ọ na-asụ ya mgbe niile ọ ya mere anyị ji esi na mere mana ihe niile na dịka nsi wee kwuo nwayọ nwayọ ọ ga-adịcha mma o nweburu ajụ njụrụ Ezimo tupu na-abịa maka anyị na-agazi imechi emechi ka m dum bụ jụkwa ya ị na-anya ya emechagwo agba nke mbụ ndị Igbo na-abụ ya season 1 anyị na-aga ịgazi na agba nke abụọ mgbe na-adịghị anya anyị kwadote aga m emekwa ka mmadụ niile mara uwe na-ajụsio ihe ndị ahụ anyị mere na agba nke mbụ o nwere ihe ndị chere anyị nwere ike imekwu ma ihe ndị anyị kwesịrị iwepụ ga-eme ka agba nke abụọ ma mma karịa nwanne anyị nwaanyị Chimaobi ịzachazie Nwaeze Nwekeza ihe dị na ya bụ na ihe anyị mere na agba nke mbụ mana arịsịkwa bụkwa ihe okwu anyị jikwa n'ọnụ na-ekwu oge ugbu a bụ nke mbụ Abidi Igbo
anyị kwesịkwara mgbe ọbụla maọbụ agba nke ime anyị nọgodo na agba nke 10 anyị kwesịkwara ị na-ewepụtakwu ya agba ọbụla anyị jere like agba nke mbụ ahụ emere ya anyị ewepụtakwu ya agba nke abụọ anaghị ịbịa mụnwa na-ekwu ka etinyekwu ya ihe ọzọkwa bụ nwanne anyị nwoke kwuru okwu sị na ọ bụrụ ndị oyibo sị na ịgba expo na na-enyere ndị mmadụ aka rie nne agba nke abụọ a kịta ka anyị belatagodi inye aka anwa ka anyị mara ma anyị ma bụ ndị a na-akụziri ma ha na-amụtakwa ya na-akụzi maka ihe a bụ nkụzi ka ọ bụ ọ bụrụ ka afọ inye aka mana ọ ka ebenatazie ya ka ebenatazie ya ebenata so nke ahụ emere because ọ na-agbagozi a na-agazikwa n'edemede but o nwere ike ọma mbụ na agba nke abụọ anụnwa ka anyị ga-abanye na edemede ahịrịokwucha so anyị na-agbagotezi etinyeze like ahịrịokwu. Ndewo. Ka anyị gazie na nke nwanne anyị nwoke Nweze. Okay, ihe mere bụ na m ga-esokwa n'ihe bụ onye amaghị ihe ọ na-ekwu onye amaghị ihe ọ na-ekwu nọ na nzukọ na ọ na-ekwuchegwu ya bụ ihe unu ekwuchekwa ya bụ ihe bụ na mana ofu ihe m ga-achị amaghachi na ị na-enyere ndị mmadụ aka ọ dụghọkwa m ka ọ bụ ihe na-ekwesịghị ekwesị maka na ịma na nzụlite ka anyị ka na-ebido ihe ndị oyibo kpọrọ awareness anyị ka na-eme ka ndị mmadụ maranụ mana nke mbido nwee ka ọ na-adịwa ọ dị ka mgbe ahụ ị nọ na-ajụ m nsị m na ọ dịkwa gị uche anụ nwee kpọ ebe ọkụ nsị gị na ị ka na-enyere m ụtụ nke dị nso ịmana enweghị ụtụ nke ị ga-akwụrụ ọtọ ị na-aghọta nwee mgbe ọ ga-eluzi n'iribazi ya bụ elu nke a na-nwabụ na dị nso nke ejigodo alata ha maka na a sị na Igbo si na ihe oke na-eri ka eji agbara ya ọnya a ga-esi na ya were megodo ka ndị mmadụ ghọta na enwekwa ihe anyị na-eme ọgwụkwa na a ga-enye aka kama ọnwụ na-enyekwa aka akpabinatalụ mmadụ ihe o kwesịrị inweta ọkacha ochi ka esi nyere mmadụ aka ọ bụrụ na kama nke ọnwụ na-enyere onye ahụ aka amazie aka ọnwụ na-enyere onye ahụ enwere ike ihe ọnwụ na imechara nweta izu ahụ eke ya akpabinata emegoro a sị na acha aka chacha mma ịghọtagwo maka na itinyere ofu oyibo ma ọ bụ oyibo na-abụ ebenatara gị onye ma bụ ihe ahụ ọtụtụ ndị nwere ihe m na-ekiri na a na-eme mmadụ na-ajụ ofu onye mechachi ka ihe ji ajụ ụda ajụjụ a sị gị ka onye bụ igwe obodo gị o nwekwara onye amaghị onye bụ igwe obodo ya mana asị mmadụ ka onye bụ sinetọ na-anọchite anya Anambra gịnị nwa ọmaha Patrick Ụba na-agagharị ebe niile ọmahọdụ ịmagwa ụmụ ihe ndị ahụ niile o nwere ihe ndị be anyị akpọrọ ihe o nwere ihe anyị akpọghị ihe if like ka m sụọ ya n'oyibo current affairs ndị be anyị nwere ka ha si enegheri ya anya mana ihe anụnwa bụ ihe na-afụta na ajụjụ a na-ajụ mmadụ mgbe niile ma ị chọọ ọrụ ma ọ bụkwa na ihe nrite ụfọdụ ajụkanye gị igbochi ime ya mana so ya na m ga-asị na ọ bụghị na enyemaka ị na-enye bụ onye ọbụla enyere aka a ga-enyere gị aka mana ọ bụrụ na akwalitetụgo obere agbadakwa gị ịmagwa nke ị na-agbago bụ ka ị na-agbada ka ị na-agbadakwanụ bụ ka ị na-agbadogo efu gị agaghị ekwe ka ị dapụ ya ịma irigochakwa n'ebe ị kwesịrị irigocha mana ọ bụrụ na ị chọọ irigoche ịmagwa enwere ndị ji mgbalaka ndị be anyị si na mgbalaka ha ma ji agbụ wee rie enu nkwụ nwekwanụ ndị ọ bụ iwu na ha ga-eji nyaba agbụ ịghọtagwo wee rie enu nkwụ ya bụ na ọ bụrụ na agbụ a ga-enyere gị aka irigo a ga-enye gị ọ ga-enwe ka a ga-esi nye gị ọnọdụ ị ga-eji wee rigo nya bụ ihe ya bụ na nke emere eme dịkwa mma otu esi mee ya ọkachasị na-abịa dị ya n'ụwa ihe ọzọ nshine ịmagwonu nka m gwagvụ gị maka abịa n'Igbo bụ ofu mana Igbo na-asụ n'ọnụ ọ dị ezigbo mkpa
maka na anyị magwụna onye na-egosi nwatakịrị awọ n'ikpe okwute ka na-arụrụ ya aka ka ndị mmadụ hapụ iche na onye anụnwa ọ dịkwa ka enyere ya aka ma ọ na-enyegheri ya aka ama m na nghọta ihe m na-ekwu dịka akpị na akpụ ihe a niile bụchi Igbo anyị ọ bụrụ na a ga-akọwatụrụ ya ndị mmadụ ka ọ hafụ ịdị ka onye anụnwa ọzara nke mere nke anụnwa ofu Igbo ahụ sịkwa na ọ na-aka mma na-egbukwe n'inyi na-echiri ise nke a na-emezi kịta mmadụ nwa na-eme wee kipin na-egwu enyi si na-ebekwa akwa ka ụmụaka hafụ iche n'ọnụ eyi ka a na-egwu na ụfọdụ echefugo ihe ndị ahụ niile ọ na-aka mma na-emekwana ka ha mata dị anyị ọkwa ihe mere anyị o iwetagwo na ihe anụnwa onye anụnwa zakwara otu anụnwa eziza akpụ otu anụnwa eziza abịdị abụ abị ihe anụnwa bụ Igbo o si ka ndị shi wee na-asụ na mpaghara nke ha ọ bụkwa na a ga-atụcha ya atụcha onye ọbụla odu onye ọbụla anya otu ọbụla isi sụwazikwa maka na esizi m gụọ abịa dị akịta ọ bụ otu anyị si gụọ ya mbọchị ka m gazi gụọ dịka imechara jụwa m ọ dịka ihe a na-akwụ onye na-ene ha anya ọfụma ga-eche na ị na-enye aka na ị na-enyere m aka kama na isizi m gụọ ya ka ntị mahadum mgbe emechazi ka m chetara ihe iji si m gụọ ya otu ahụ bụ ka m gụọ ya ka ụfọdụ na-ekirikwe ghọta ngụọ bụ gụkwa bi biko bilikwa bili in bi bụkwanụ Igbo bụ mmadụ abụ Chukwu bụ dị na ya ihe ndị ọzọ so o wee bụrụ ya ka ọ ha gwodo m otu a nwa ka anyị kwutedebe otu a ndewo nweze nwa Chinemere a na-ekene n'ụzọ pụrụ iche ndị ahụ ndị ihe gbasara Igbo na-echi ụra nwanne anyị nwaanyị Chimaobi o nweghị ihe m nwere ikwu onye ọbụla mana akpọ ihe ọbụla gbasara ndị Igbo ma akpọrọ gị ma akpọ ha gị ga-agwọpụta abịazikwe na nke eze Imo ihe niile nwere ebe a wee ndị eze ọ obere ihe oke okwu adị n'ụka mgbede ọ ma ihe m chọrọ ikwu anyị na-asị ka Chukwu okike abịa ma na-agọzi gị ihe ọwụna ị na-eme ga na-aga n'anya o wee bụrụ mgbe na-eteghị anya anyị ga-eme gị na anyị ga-amalite agba nke abụọ na agba nke abụọ a o nwere ihe ọfụ anyị ga-etinye n'ime anyị na-emebi mbụ mana o mechara m hapụ ya akpọbata gị mụ na gị na-abụghị na-ekwu okwu ọgwụ na mme ihe ndị oyibo na-akpọ mistake tie bekee ị gaghị eti bekee ị ga-asụ gbagide owu sọsọ Igbo iti ihe Igbo iti ihe bekee pụọ otu aka esi emebi mbụ mana mmechazie maka ihe gbasara abịchi dị na ihe ndị ọzọ sie n'azụ wee tizie ihe ndị a abịa anyị na-akpa nkata ụta isi akpa nkata ihe ọgwụ na-asụ ihe a na-asị na ewure na a ga-etinye bekee mba ọwụ mgbe ị bịara n'Igbo TV ebe a ma mgbe ị nọ na-eme ihe gbasara asọmpi anyị mewe ha ihe gbasara asọmpi iwere oyibo ga-tinye na onwe ihe mụ na onwe m nwekwara ike ime ihe na sụọ maka ọwụmụ onye a na-aga inye ego ma nzata mana gụọ na onwe gị nọ n'oche ebe ahụ ihe iti bekee ya ọpụtawo na pụọ nke ahụ ka were do mfe karịda nke ihe gbasara nzata maka na nke a na-eme m nji asị oke ngwa ka m nyetụ aka mana ọ bụrụ nke gbasara mụ na gị na-abụ na-akparịta nkata ndị na-ene anyị anya ga-ama mgbe onye asụrụ bekee si onye asụrụ bekee ka ọ pụọ ọ ga-emekwudo ọdụka ọ na-atọ ụtọ maka onye ahụ pụọ onye ọzọ abata gbam ifu na-enweghị ike n'ụbọchị ọgụ mmadụ abịazi onye bụ mpi mgbe ahụ ka ị ga-ama na mmadụ chọọ ikwu okwu ịma ị gaghị aghọta ihe a na-ekwu ọwụ na nwa eze ọwụ na asị m kwuo okwu otu ndị Igbo si ekwu okwu sụọ na-etinye bekee ọwụ otu a m si ekwu ka m ga-esi were kwu mgbe ọwụ na ị chọrọ ikwu okwu jiri sọsọ Igbo wee na-ekwu ị ga na-ata okwu ị na-ekwu okwu ga-ama na-agazi were ọ gaghị na-aga otu ahụ etu okwu ka m na-agwa gị ihe ahụ maka ịchọọ ka bekee baa n'ime
ihe na-echezi okwu eche ị na-ekwu na-eche maka ị gaghị ịchọ ọnụ ka ị pụọ ya na agba nke abụọ ọ ga-ebunyawa ihe ọ dịkwa mma maka na ịgwa nke bụ eziokwu ka achọrọ m ka anyị metụ ya nkeji 5 tupu anyị esi ebe a pụọ ka anyị bido na Eze Imo gaa n'ihu kwuo ị chọrọ ikwu ka anyị mara onye ga-ebu ụzọ tie bekee. ihe mụnwa na-ekwu banyere ihe ndị Igbo ọ na ihe ndị Igbo ji andị abagwo Eze Imo mba ekwe m andị nsị ma ọ bụ ihe ndị Igbo ji ihe ndị Igbo TV gaa n'ihu TV na-aga asụkwa ya n'Igbo nwanne m ihe mere n'ụlọ na nke ahụ ọkwa onye ga-ekwu nke ịkpọ ya ihe nkiri nsogbu adịghị ikpokwa ya TV maka n'ọwa aha aga m ewere ya gaa n'ihu. dịka ihe Nweze kwuru oge gara onye ọbụla ị ga-ekwu aga m enye gị nkeji 2 ikwucha ka onye ọbụla kwuo oge ga-ebido ugbu a sọsọ Igbo bekee aga udodi dịka ihe Nweze gawa asị ma ọkwa Igbo n'izu a dịka ihe Nweze kwuru n'oge gara aga banyere onye kwuo onye sụọ o nwere ihe o kwuru m chọrọ ịgbazitụrụ ya aka mana ọ dịka echefuola m ya mana ka a na-aga ọ sị na ihe gbasara adana mma so ị ga-echerizi ka Nweze bidozie ikwukwu oke Nweze gaa n'ihu kwuo ihe ị chọrọ ikwu nkeji 2 mana nwa ha anwa tie oyibo n'ime ya kwụsịzie gaa n'ihu Nweze. ihe m ga-ekwu bụ dịka ebe mgbadovụrụ aka na-akọwa ama m ihe Eze Imo na-achọkwazi ịmago ịbịa kọwakwa ihe ọ na-achọ ịgwa m bụ na enwere ike ihe banyere mmadụ ịsụ bi ma ọ bụkwanụ bụ ọ dịka onye nwa ka ọ na-achọ ịkọwara m n'Igbo ịmagonu dịka ndị ọbụla si na-asụ ma o nwere nke a ga-asị na onye nwa bụ Igbo etiti Igbo nzugbe anyị ga-eji welu Igbo izugbe anyị ga-enye na-etinye ya na ya bụ okwu ka ọ hafee ewu onye anụnwa asụọ ọ dịka ọ na-ọsụta ihe mana ịmagonu mgbe ụfọdụ na mụnwe ịsụ be anyị mụnwe ịsụ be m mgbe ụfọdụ na-abado n'oyibo m na-asụ ifugie na-ele ha anya ọ bụghị dị sọsọ na m na-asụ ịmago na m na-asụ ihe sepere anụnwa a na-asụ ma ọ bụ sọsọ n'Igbo ọ bụghị ọ banyegwo abanye o birigo ebiri ihe mmadụ nọrọ ịmago 30 sụọ bụ unu mee ya bụ ihe ọ banyego m ọnụ na-asụgoro Igbo izugbe nka ga-asụnyekwe Igbo ndị be anyị onumba ọwụ na dịka ugbu a ihe na-ekwu okwu ewu mgbe ị chọrọ ịsụ ihe dịka mgbe ị chọrọ ịgụ abịdị Igbo kwụ ya edemede ihe mere n'ụwa na o nwere otu esi agụ ya na Igbo nzugbe aga m ahụ maka ya gaa n'ihu maka itinye bekee itinye n'ihe ị na-ekwu gaa n'ihu mba ya ka m na-akọwa amaghị m ma nke anụ nwee dogo n'anya ọkwa nke anụ nwee dogo anya odogwu anya ebe ọ bụ na odogwu anya ọ dị m ka ọ magburu onwe ọzọ nchọkwa itinye ma ọ bụrụ na ọ ga-ekwu omume bụ ihe gbasara ọnụ ego n'Igbo ebidogodu na ohu ego wee luo na ego 15 ọ bụrụ na ndị mmadụ nwee ike ịmarụgodi eluo ọkara akpa ego ọ ga-ama mma gịnị bụ ego ofu ego n'Igbo gịnị bụ ego na-abụ ego 4 na ego 5 ego 15 na ọgụ ego na ọgụ ego 10 na nnu ego bụ 40 ndị nke ị na-ekwu ndị ọgụgụ nke ochie enwekwara nke ọhụụ nwee nke ochie otugo mma nnukwu anyị ha si ekwu akpa ego na-abụ ego nke ahụ dị iche na nke eji
nke eji akpọzi aha ego ugbu a ha dị onwego nke eji akpọ maka mụ onwe m ama akọ ma ọ bụ na enwego ọkwa nke izizi ahụ ka m na-anụ maka na ịmago na azụtatụrụ m obere mgbere mgbe ahụ ndị mgbere anya chikwa onye ahụ ọ sị gị ị ga-ele akpa ego ị ga-ele ọkara akpa ego otu akpa ego kwesịrị ịwụ 100 otu akpa ego bụ narị naira ọhịa ọwụ otu mba ọkara akpa ego ka m na-ekwu bụ ofu narị naira ịma nke a nụnwe oke aghọtago m ihe ị na-ekwu a na-ede n'akwụkwọ nke a na-ede n'akwụkwọ na nke a na-asụ n'ahịa ha na-abụ abụghị ofu eziokwu kịta ka ncheta mba a sị m ka anyị weruzie nke a na-ede n'akwụkwọ maka na nke ahụ bụ ihe ka doo anya onye jezikwe n'ọdụ ahịa o sonyere ndị ahịa na asị na ọ bụrụ na ị chọọ ibi na mba ọfụma iluo mba imewe ka ndị mba si eme iji maatụ bụ ebe eze Imo nọ ilu asị onye luo ebe ahụ o soro ha mewe ka esi eme nwanne anyị nwaanyị ahụrụ m ka obi na-anwụ ya kpukpukpukpu nsogbu adịghị obi ekwesịghị ịmaghị okpukpu maazị ihe ị ga-emewo tupu ikwuo ya ọbụla ị chọrọ ikwu ichee ya eche ya ha agbapụ ọsọ nwaada Igbo ka mba na m eche ọgịnịdị ọkwa ya m na-ekwu ndị Igbo ekene m unu ndewo ihe nwanne anyị nwoke kwuchere okwu kịta kwuru amakacha ọ mara ezigbote mma ihe gbasara ọnụego a mara ezigbote mma ka etinye ya na-agba nke ịbụọ ha na-achọ ibido ọ ya ma ezigbo mma maka na ihe anyị mazi kịta bụ nke bekee ka onye ọbụla ma ebuchiekwa anyị azụ na ọnụego Igbo ịma ọnụego n'Igbo ọ ya amagburu onwe ya mụnwa ọ ya adịkwa mụnwa mma maka na ama m na mbọsị anwa m nọ na oche a dị ezigbo ọkụ ọ gbadoro m ihe gbasara ọnụego anwa gbadoro mana emechakwa nkwutekwu ya mana o gbuturu m oge ya bụ na asị nọ nkeji abụọ agafecha m nkeji abụọ ahụ ọfụma mana emecha m nweta ya ọ bụrụ na ọ bụrụ na emecha nye m oge akara m inweta ya so ọ dị mma ka etinye ya ọzọ bụkwa onwe ihe maazị kwubu n'izizi ọ dịka m echefuo na onwe ihe ikwubu n'oge mbido okwu a kịta okwu nke a na-ekwu oge ugbu a onwe ihe ikwubu nsịbụ na m etinye ọnụ na ya ma na-echefuo na m ya maka ihe anyị mere na agba nke mbụ maka ihe mere na agba nke mbụ onwe ihe ikwute ihe itinye metụrụ ọnụ nwa ha sị na m etinye ọnụ na ya mana echefuo na m ya ihe ọzọ bụ oge ikwu na ihe dị otu a na-akụ enwe ike ọ bụ na mụ na gị bụ onye Igbo na onye mba ọzọ nọdebere anyị na mụ na gị chọrọ ikwu ihe gbasara oge anyị ekwunwo ya n'Igbo nke ọ ya bụ dị na anyị chọrọ ịsụ Igbo nnọọ ka onye nọdebere anya ghara ịnụ ihe anyị na-ekwu ka anyị nwee ike ekwunwo nwanne gị na-akụ dị ka ihe na-akụ nwee ike gwanwo gị ihe na-akụ n'Igbo so ihe gbasara oge anwa dịkwa mma so abana mana ịgbanika anyị ga-adịghachite ezi Imo aga m enye gị ohere ka ibidokwa ebe kwụsịrị ọwụ na ihe echeta ebe m kwụsịrị Nwaeze ekwucha na-abịa
na ihe o ji dị ka aga m ekwu okwu owo ka ọ ghara ewe ilu nwa eze tụrụ na ọkụkọ sị Gemini na ihe unu kwutere n'aka nya dị ya onye ka m ga-eji atịga ọnụ. Nwada nwanne m nwaanyị ekelekwere gị ịgbalịrị n'asụsụ ịgbalịrị ụbọchị ahụ imere ihe amamaka a na-eme ebe a dịka ebe ị bịara kwute ihe gbasara oge elekere ịma na elekere a bịara gbado gị n'akpịrị. Ọ gbadoro m ọfụma and nwanne anyị nwoke bụ Izu bịa nyere gị aka ebe a ka m ji chọọ ka ị kwụọ 1 ụzọ n'ịzụ 10. Nke ọzọ ịnwe esi na ibe anyị biwo onye ji ibe ahụ na mmemme ka ibe ahụ ihe ejiri kwuo okwu ahụ bụ ọkwa ndị a na-eso ụzọ onye nwanyị mgbe enwudere ha na-anaghị ụtụ ha sị mba na ha agaghị atụnyawa ụtụ maka na ha na-eso ụzọ onye nwanyị akpọọ onye isi ha wu nkume okwute si ya nyata ịga ngụye n'ime mmiri gbopụta azụ na o nwere ihe ọ ga-ewepụta n'afọ azụ ahụ ọlaedo. Pita eme otu onye nwanyị siri kwu tigie wepụta azụ ọsị anya gbawa ya afọ wepụta ọlaedo nọ na ya ree ya were eje tụọ ụtọ ya. Ịghọtana ọ ghara ịdị ka maka na unu na-eso ụzọ ya unu na-eso ya eje o nwezie ihe obodo mmepe obodo unu aga atụ unu ewerie tụbe m aka ọsị ha were nke Chineke nye Chineke werekwe nke Siza nye Siza. Ihe eji ekwukama nyam okwu ahụ ema asị gị ije ibe then so dịka nwada nwanne nwanyị dịka ihe na ihe gbasara dịka ihe na-ekwu oge gara aga nwanne m nwanyị ebe Izu siri nyere gị aka ka m ka na-aga ị kwesịrị iji atụ ụtụ ahụ asị ya gị tụọ ya n'aka m kama ihe ozi ọbụla asị ozi ezuru anwụrụ ọkụ eruo n'eluigwe aka. Ama m so ịtụgharị ya Izu ama m na ọ ga-eru eluigwe aka. Nsogbu adịrọ ọwụkwa asị ebe ahụ ihe gbasakwara abịa na ọnụọgụgụ Igbo o nwekwara oke oke bịa gbuta gị nwa obere mmiri ihe dịka o nwere ebe a jụrụ gị ọnụọgụgụ Igbo ọ dị mkpụrụ n'ole na mbido eziokwu a jụrụ gị ya even nke ahụ ezugo na-ese gị nwanne ngwane ka ọ dịrị even anyị soro ka m gbaghara ụga n'ihu. Okay, iwe ọ bụ na ọmụwa ka asị m gụwa ya nke a bụ nke ịnọ. Onwe ndị agụtagbuone m otu hapụ nke ahụ asịkwa nkwuo ọ dịka nke ewu nke ịbụ bikọs maka na o nwere nke nwe eze. Mba nwanne m ịgwa gị eziokwu nke a bụ nke ịnọ. Izu gee ntị ihe o ji achụgharị mwe ka ọ mara ebe m dara bụ ka m ghara ịtụ ya mbọ m chọrọ ịtụ ya maka ọ bụrụ ya nwanne ọ bụrụ ya ihe na-ekwu doro anya mụnwa ma na ị na-ekwu doro anya
ịghọtago ihe na-ekwu abụrọ na ị na-atụ asị, ihe na-ekwu eziokwu. Ebe niile ahụ i kwuru nkịta onwe nke mgbaghara agbagha ọmịa, mana ihe na-adị mma na ihe ọbụla a na-eme bụ na ebunye gị uche ga-ejekwa dị n'ihe ahụ ebunyere gị uche ozugbo maka onwe ndị ebunyechara uche anwakwa maazị na-emekarị ọ na-ebunye ndị mmadụ uche ọfụma ebunyechakwa gị arị ndị anwa ha ma nghọtakwa ihe maazị na-ekwu mana nke bụ na ebunyekwa m uche emechakwa ngafe njọs na omerikwu na-agafekwa Jos abana ịgbana ya na nke m ka ya agụ ịwanụ nke ya tukwe ma na-asụ oyibo kemgbe ịgwa nke na-agba nke abụọ ọdụkọ nke a ga-aka ihe niile anyị na-aga ime sọsọ Igbo ka ihe ịnwa anwa tinye bekee ị pụọ ka hapụ nke ahụrụ nke na m na-enye maka nke ile n'anya onwe ihe m ga-emenwu na nke abụrụ nke anwa ihe ị ga-emedebe bụ ya bụ ụzọ ohe maka aka na-apụ na-abata onwezi na ọ ga na-ekwo ọ ga-eme ọtụtụ ndị mmadụ a na-eso ọkwa ya o nwere ndị nwere ike ime ha bata ha ewerekwa uche mana na ha ewere uche nọrọ ebe ọwụọ onye suo oyibo pụọ ọzọ na ọgbara nkịtị okwu juru ọnụ ọ bụrụ eziokwu ya na-ekwu okwu Ezimo otu esi eme ya awụghị na a ga-ebu ibu ihe ahụ mụ na gị na-abụ ga-anọ anyị na-akparịta nkata ịghọtagwo onweghị otu ihe esikwu okwu enweghị ihe dịka ọgbara nkịta okwu juru n'ọnụ maka ya na-ajụ gị ajụjụ ị na-aza ihe nchọpụta na onye Igbo na-ekwu okwu ịchọ ka o jiri nwaanyị na-ekwu okwu isi ya were sọsọ Igbo kwuwe ihu ya jizie nwayọọ nwanne ka anyị ji ụlọ anyị na-alụọ ụmụnne anyị ndị na-azụkwa afịa na-emekwa ọkachasị ndị na-azụ afịa n'ihe dịka Lagos ifụkwasị ha na-asụ Igbo agbanyeghị na ọ bụghị Igbo nke ahụ anyị na-asụ mana ha nwelu Igbo ha na-asụ ha ji azụ afịa ha na-asụ Igbo Prince nwa Chinemere nwanne m ha na-asụ Igbo ịma ana m agwa ya o nwere enyi m na ya na-abụ na-ekwu izu gara aga so na-agwa ya sị ya na asụsụ eji ere ahịa dị iche na mmadụ ịsụ Igbo sụwada Igbo ịsụ Igbo etinyeghị bekee o nwere ndị ọ na-ara ahụ nwee ndị ọ na-ara ahụ nwa Chinemere na ọ na-agbani ịgwa nke bụ eziokwu ana m enye anya Ezimo na-agbani mgbe mbụ ka nche na Nwaada Chimaobi anaghị agbani mana ihe o mere tata amaghị m na ị nwere ike imenwe otu ahụ ọ gbaniri eziokwu ka m na-agwa ụnụ maka na ịsụ sọsọ Igbo etinyeghị bekee ọwụ mgbaje bụrụ ọ dịghị ofere maka na a na-ehede anya ndị mụrụ anyị na-asụrụ bekee tinye ha kachakwudo asụ enwere nwaanyị na-eme ihe oke nwaanyị ahụ ezigbo mama anyị nwaanyị soshal midia na ịmagwa mama MC Shade oke mma nnukwu ịmere mma nnukwu na oyibo nke ya dịkwa ọkacha nke mmadụ niile oyibo nke ya dịkwa ọkacha nke onye ọbụla ọ dịkwụsị gị na ha na onwe ha mụrụ anyị anaghị asụrụ nyabụ Igbo dịka o kwesịrị nyabụ Igbo o mekwa ihe Nwaada kwuru na-echetara Ezimo ọ na-akwụkwa na onye maalụ mgba ka a na-agwọrọ ọgwụ mgba ka onwe ihe nchọrọ egwu ịma ihe mere o ji dote ahụ otu anyị na-akọ ihe anyị na-akọ ugbu a ọwụ na anyị chọrọ ịnesụwa bekee were bekee na-ekwu ihe anyị na-ekwu ihe ọ pụtara wụ na ndị mba Zimbabwe na-eso anyị ga na-anụ ihe anyị na-ekwu ndị London na-eso anyị mmakwa ga na-anụ ihe anyị na-ekwu ma ọ bụ ndị Amerịka
na-eso anyị ha ga-aghọta ihe a na-ekwu. Ihe mere n'ụwa na ụmụnne anyị ndị ọzọ na-abịa ha n'anya ka nso ya na bekee ha na-akpụ ya business decision. Ha nere anya sị na ọ ga-aka mma kama ha ga-abịa kwuwe sọsọ Igbo, ọwụ sọsọ ndị Igbo ga na-anụ ihe ha na-ekwu, ma ọwụ ha mee ihe egwuregwu ọwụ sọsọ ndị Igbo ga na-ene ya, ka ha jiri bekee were kwuo ya. Ọ bakwuru na ihe gbasara ihe onyonyo nke ndị Nollywood a, ha sị ka ngwa ka anyị were bekee were na-eme ya. Ihe ọ pụtara bụ na ha na-enenye ego anya, ha were ego bute ụzọ. Ego ka ha bụ ụzọ. Nya ọwụ na m chọrọ ibute ego ụzọ ahụdị ya ihe kwesịrị. O nwere ihe ndị ọzọ buru ibu sef ị na-eme ya ndị mana ekwugo m ihe mgbe niile na-asị ka hapụ ị na-eme gịnị, ị na-ebute ego ụzọ, maka iburu ha ego ụzọ nsogbu dịkwa. Wee wụrụ ya ụnụ nchere ndị gbanịrị eze Imo ndị oyibo kpọrọ ya shọk ọ na m. Ọ chọrọ ịbọ m ike. Ọ bụghị ya ihe a na-ekwu. Ezi Igbo chọrọ ịbọ m ike. Mba. Na-asụrụ m oyibo. Ana m abọghị ike ebe i siri iri mperi ka m kọrọ gị. Ịma na ọ na-atụ inu nkiri nka nkata nwa agadi nwaanyị enekwa onwe anya. Chimaobi, biko kọwara anyị inu nwa Chinemere biko. Kedu inu ọ tụrụ, kedu ebe ọ na-aga? Ebe ọ na-aga abụnụ na oyi kwere ha na egbuo mma na kịta onye apa dị n'ahụ amarago. Onye isi nkwọcha adịghị na nọ na okwute nakwenye na onye isi nkwọcha azawa onwe. Etu a ka ọ dị. Ifugo onye anọ na-ejizi inu ọ na-asa inu. Ọ bụrụ ụbọchị ụmụ Igbo zuru ezu. Onye si na ọ dị mfe ya bịa mee. Onye si na onweghị ihe ọwụ ya mee gịnị ya bịa mee ka anyị hụ ya n'anya. Ịgwa unu eziokwu unu na-agbanị. Unu na-agba n'ụzọ pụrụ iche. Otu a na-aga n'ihu, a na-enwe ihe ndị oyibo na-akpọ improvement. Otu anyị dụta ahụhụ ta anyị ga-adụ echi, otu anyị dị echi ọhụhụ ta anyị ga-adụ nwanne echi. Ọwụ gị na ya na-aga n'ihu. O wee bụrụ ya n'ụzọ pụrụ iche, anyị masị ka eze Imo biko na were m ga-enyecha gị ofu ka m nye gị ofu nkeji were kene ụmụ Igbo ofu nkeji. Ụmụ Igbo ndị nwe m ekelekwe m ụlọ ọzọ na-asị ihe ọma kwemere ụlọ egwu ụbọchị Orie, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ na ụbọchị Eke. Ihe ọjọọ na-eme ụkwa ga-apụ n'iro, ọ pụkwa na-apụọ unu ga-abata na-anụ ya n'akụkọ. Ọnwa a na-abata n'ụbọchị nke taa ga-abara anyị baa n'ezinụlọ anyị. Ebe ọ bụla anyị tigara aka wee ezigbo ihe ọ na-aga ọfụma, ọ ga-adịrị anyị niile mma. Nke ọzọ bụ ndụmọdụ nwere inyetụ ụmụ Igbo. Biko izue ama ọ dịka otu nkeji ma ọ chọọ na ịga beti ekwenye ịga pịtọmịa nga otu nkeji ka a nara beti pịtọmịa isie ya ike na ma wuru ebe a. So ụmụ okorobịa be anyị ụmụ Igbo maka ịdị ajọ ọzọ ha na-agbazi na ugbu a n'ihe gbasara inweta ego. Ọ na-eme nna-ele na efere mba ụwa, ọ na-abịa agụmakwa, ọ na-enyecha m ọṅụ maka na ihe a wụrụ ihe eji mara ndị Igbo. Ndị Igbo ama ndị Igbo asị ndị na-agba mbọ, ama ndị Igbo asị ndị nka na ụzụ, ama ndị Igbo asị ndị na-agba mbọ emesi ihe ike. Mana ịdị ọsọ ha na-agba na ha chefuru na oke ma n'ọnya ebe ọ na-eje agwụna. Oke ma n'ọnya ebe ọ na-eje agwụna. Ihe ahụ ị na-eme ka i were mee nwaada obiọma, i were mee na nwoke obiọma, ikwere maka ya mee ihe ndị ga-ekwesịrị.
onye ọbụla kwesịrị iji iri ego ezi ọnụ mara na agwọ sere isi ala eburu ọnya mma maka na osisi nọchiri ụzọ na-eri akpa mma. Ka anyị welata aka n'otu anyị si achụ ego, maka na onye were nwayọọ na-eje ọ ga-ejere ebe ọ chọrọ ije na-enweghị mmerụ ahụ. Mana esi ka anyị so anya n'ike, onye na-asị ka eso anya n'ike na biko ya chetete na gbalụ gbujie ji ohuala alọ were gburu ya. Ihe ọbụla a na-ekwu tinye meni ya na ụbọ, tinye meni ya n'ime mmụọ unu, were na ememe okwu na ekwere ka o si na ntị ibe baa, o si na ntị ibe pụọ, ka unu ghara ịwụ onye osi ji a na-adụ ọdụ o were obi na-apịa mbazụ na okwucha ọfụma. Ka ọ dịgodị m otu a n'ọnụ, mana ana m asị unu biko, o nwere omenala, o nwere ihe ejiri mara ndị Igbo. Ama ndị Igbo asị ndị siri ike, ndị gbasiri ike, ndị Chineke nyere ọgụgụ isi ọnụ ga-eme ha chee echiche ha were echete ihe, ghara ịwụ nke ọjọọ ga-eme eme a na-akpọ ọnụ na-eme ya na-ekwu nyawụ ihe na-eli. O nwere otu ama okwu otu o si eme m ka o si eme ndị ọzọ, mana m na-asị jisi na ike ngwa ọbụla unu ji ekote ihe ọma wuo ezigbo ngụ n'ụzọ ziri ezi, ga-awụ n'ụzọ ọcha bute ọcha na-acha bute, hapụ na ya. Then ụmụ nwaanyị anyị kwana, ụmụ agbọghọbịa anyị, unu ga-ejikwana nwayọọ, maka na ibe unu na-eje awụ otu a ka ndị nna anyị ha jiri jie. Unu na-eme, unu a na-echeta na Igbogiri gwara ọmụ nkwụ na otu ọ dị ka nya dị mgbe gara aga, maka na Igbogiri na ọmụ nkwụ mechara ghọrọ Igbogiri. Unu gara iche na otu ọ dị taa ka ọ ga-adịgide. Ma ụzọ ga ọtọ ịhụ mmadụ kelee onye ahụ, ma ime onye ọwụ ma ịmụ onye ọwụ abịa na-eme ka imebu onye ihere. Mgbe gị na-akọwazi ọrụ na unu si ofu ebe yọm ya biko na amakwa na nwanne gị na-amakwa na unu uwe otu. Ị gaghị ejine na ịmakwa na unu uwe otu were ekpe ikpe. Ihe ọbụla ime na onye ukwu mee ya onye nta, maka na agụ mbụ, ụfọdụ na-akpọ ya agụ nkwọ, ụfọdụ na-akpọ ya agụ mbụ, the peregrine falcon n'olu oyibo. Ọ sị na ihe nya ji adị gara gara ma nya bụ iburu nri na-ama uche dinta na ndị nọ nso. Ịma agụ mbụ ahụ that is ka nsọ ya n'oyibo the fastest bird enwere, even if not the whole animal, ọ ya nwa the fastest, that agụ nkwọ. Ọ sị nya ji adị gara gara. Esi ndewo. Okay, nwe ike chịkọta. Ihe nya ji adị gara gara awụ were eburu ihe nya ama uche ndị nọ nso na uche dinta, maka na o nwere ike hụ ọkụkọ dịka o were nwayọ jee buru ya, dinta agbatuo. Ihe ọbụla unu na-eme mee na ofuma, leruo n'anya nabara unu. Ndewo nwanne anyị nwoke Ezimo. Ka ya bịazie na nke gị Nweze. Ekwugoro na nwanne anyị Ezimo o mere ihe mere o ji wụrụ eze. Gaa n'ihu Nweze. Ndị Igbo ekene m unu. Ihe dị na ya bụ na Ezimo o kwuru ọfụma, ya bụ na onye nwere ntị nya nụrụ, nya bara unu anyị lewe anya n'ọdịnihu maka ihe ọma Chukwu kwadoro anyị. Dejenu. Ndewo nwanne m. Ndewo Nweze. Anyị na-agazi na nke nwanne anyị nwanyị Chimaobi. Gaa n'ihu kene ụmụ Igbo ekene ikpeazụ nwanne anyị nwanyị Chimaobi. Ndị Igbo ibe m, udo dịrị unu. Dịkwara gị. Onye chiri ya zere. Biko nụ ka onye ọbụla jiri ihe emume a kpọrọ mkpa, ka anyị jiri ya kpọrọ mkpa, maka na ọ na-adị mma ihe
isi na ihe a dị ọcha apụta ọ bụrụ na ọ dị ọcha. M sị na m bụ onye Igbo apụtakwa ihe Igbo pụtakwa eme m amakwara na m bụkwa onye Igbo. Ọ bụrụ m pụta m sị na ọ maka na amụrụ m na Lagos, asị na amụrụ m na Benin. Biko nụ ka anyị jiri ihe Igbo kpọrọ mkpa. Asụsụ anyị a ebe arọ ịnọ gara aga anaghị echeta asụsụ Igbo ka esi echeta ya bido arọ gara aga na arọ anyị nọ n'ime ya. Ọ bụrụ na one a ka anyị si emebi ya, anyị kara ị na-asụ Igbo ọfụma tata, mana ọ bịa nwee arọ gachara aga nwee ka esi wee mee echefuchazie asụsụ Igbo. Enwekwana onye na-akpọchite anyị azụ dịka ọtụtụ ndị mmadụ si eme kịta Igbo TV a na-eme ka anyị sụwa Igbo. Ị na-anya na soshal midia kịta ịfụ ebe niile bụzi sụwa Igbo sụwa Igbo sụwa Igbo. Onye ọbụla ma ndị ji ya na-eme ka ha kpatakwa ego ma ndị na-emekwu ya dịka Igbo TV si wee kwu na yanwa ihe a kpọrọ afa bụ ka ọ bụkwara na a na-asụ Igbo anwa ka ọ bụrụ na omenala Igbo n'ihe niile gbasara Igbo na-achitere azụ, maka onwe ndị ga-eji ya mere ahịrịokwu ịbatazikwa na-afụ ihe ọzọ. Ka anyị jiri na asụsụ Igbo a ịmụ asụsụ be anyị a na omenala agha Igbo kpọrọ mkpa, ka anyị jiri ya kpọrọ mkpa ma mụnwa ma onye ọzọ, ka anyị jiri ya kpọrọ mkpa maka o nwere ka ọ dị abịa n'ebe a na-eme mmemme ndị ofe mmanụ na-asụ be ha ọfụma. Onye ofe mmanụ fụ nwanne ya kịta onye ha sụ oyibo, ndị ugwu ofe ha nwa anyị nwa ka ọ kacha njọ na-arụ. Anyị nwa ka ndị oyibo nwanụ bịara zụọ iche n'obodo anyị. Biko nụ ka anyị jiri asụsụ anyị na omenala anyị kpọrọ mkpa. Mụnwa ihe gbasara Igbo dị m mma ọfụma. Ka anyị jiri na asụsụ be anyị kpọrọ mkpa. Anyị na-eme ya na ụmụaka anyị ga na Igbo ama na-afịazi ha arụ dịka ọ si afịa anyị arụ kemgbe, maka na mgbe nke anyị a inere anya mma m kịta anụnwa ka na-akpọ ite pọtụ. Ọ bụrụ oyibo mụnwa eji azụ ọnụ mụnwa mfụkwa ite kịta m wetara m ite pọtụ ahụ. Ọ echichezi na m ji wee na-akwụsị ya na ihe a m yi kịta bụ na shọt nika. Ịfụrụ ya ihe a m yi shọt nika ifuru dịrị oyibo anwa anyị ezughozi ezu n'oyibo, anyị ezurozi ezu n'asụsụ anyị. Biko nụ ka anyị jiri na asụsụ anyị akpọrọ mkpa, ka anyị jiri na akpọrọ ezigbote mkpa nke ọ ga-abụ ebe arụ 5 maọbụ arụ 10 na-abịa abịa onye Igbo kwụrụ ọtọ sụọ Igbo ma na ọ bụ onye Igbo. Ekenekwa m unu. Ndewo nwaanyị Chimaobi. Ndị Igbo si na ntị na-anụ ihe awụmụ ha ka okpu ata. Ndị Igbo ndị na-anụ ndụmọdụ, ndị Igbo kwa ndị na-achọ ka ihe gbasara Igbo na-aga n'ihu. Anyị na-ayọzi unu na-asị unu dododo biko nye na aka unu ekwene ka asụsụ Igbo na omenala Igbo megịnị nwụọ pee ka onye ọkọkọ. Site na enyemaka unu a na-ekwu okwu ewu maka iwu gịnị ị na-esonyere anyị. Onweghị onye asị ya weta ego, onye ọwụ na-anọ ebe ọwụ na ọnọ ebe ọwụ na asị na asị ya weta ego ọwụ anyị nwa na ayọ enwebeghị izu anyị si onye ọwụ na megịnị ya nye anyị ego ka iji were kwado Igbo. Anyị anaghị ayọ ya. Anyị ga-esi n'akpa anyị megịnị hụ na ya wụ ihe na-ayọ aga n'ihu. Ihe anyị na-asịte ewu gịnị biko mee gịnị na-akwado anyị. Ọ wụ ihe ịtụnanya na ndị na-awụghị ndị Igbo na-akwado anyị karịa ndị bụ ndị Igbo. Ndị Igbo ahụ anaghị akwado anyị, ha na-aghọta ihe anyị na-ekwu mana ha na-akwado anyị. Ọ wụrụzie ndị na-aghọta ihe anyị na-ekwu bụ ndị anaghị akwado anyị. Anyị na-ayọ unu sị unu biko ka anyị nwee ike jisi ike kwadowe asụsụ na omenala Igbo. Ihe ọgbọ na ị na-eme ịnara ọnụ ụlọ sọrọ ụmụ Igbo.
ije n'ebe ọgbakọ ịmụrụ ọsọsọ ndị Igbo ihe nọ wenu Igbo wee kwuo ihe na-ekwu eje n'ụlọ ụka sọsọ ndị Igbo ndị n'ebe ahụ wenu asụsụ Igbo ọ wụrụ okwuchukwu wenu asụsụ Igbo wee kwuo okwuchukwu ihe ọwụna a na-eme unu ewere Igbo otu aka ga-echi eme gịnị hụ na asụsụ Igbo nke a na-aga ọ na-eme ka ọ na-anwụ anwụ ka ọ hapụ ime gịnị ka ọ hapụ ịnwụ na anwụ anyị biko ayọ ka anyị na-ayọ ikpere anyị dị n'ala dịka nsi wee kwuo na mbụ oge ndị Igbo nke agba nke ikpeazụ ya wụ tata ka e wetara ya wee na-asị na agba nke abụọ ya mgbe na-adịghị anya ọ na-aga ebido mana mgbe ọnwụ na ọ ga-ebido anyị ga-emekwa gịnị ka ụnụ mata mana ọ pụtaghị na ya agaghị na-apụta na-agbasa ozi ihe ndị ọzọ anyị ga na-apụtakwa na-agbasa ozi ihe ndị ọzọ mana dịka nsi wee kwuo na mbụ na-akwado na anyị n'ụzọ pụrụ iche ana m ekene nwanne anyị nwoke Eze Imo maka ịnọnyere anyị na-ekene ada anyị nwaanyị Chimaobi na nwanne anyị nwoke onye nke pụgodo nwa eze ịnọnyere anyị n'ụbọchị nke tata wee na-asị na ọ ga-adịrịrị ụnụ mma ihe ọwụnụ na-emewe ihe dị mma mana onye na-agụnya wa ọfọ o nwebeghị onye ekpere m arụghị ọrụ n'isi ya ọ ga-arụ ọrụ na-ewecha anya maka Chineke ndị Igbo ndụ chetakwa na ihe awụ gịnị ihe nkiri ndị Igbo ihe ọ pụtara na Chukwu ndị Igbo n'ebe a ndị mmadụ ma anaghị azọ ya azọ o wee bụrụ ya ngọzi niile si na nna anyị wu Igbo ịma enwere nna anyị wu Igbo onye nwụziri nwa nwụchazie ihe ndị niile ọ ga-enwe izu anyị ga-akọnyawa akụkọ ọ na-ekpere anyị ekpere ọ na-erute n'isi anyị wee na-asị maka ọgwụkwa senti ọ kwapụghị ihe a na-ekwu senti nka nna anyị ndị Igbo senti Igbo ma onye nkwenye ana m ekene n'ụzọ pụrụ iche wee na-asị na ọ ga-adịrị onye ọbụla mma nwanne anyị nwaanyị Chimaobi daalụ Eze Imo daalụ mgbe na-adịghị anya anyị ga-abịaghachite bịa mezie oge ndị Igbo nke agba nke abụọ na-aga ịbịa nyawụ ihe ga-eme gịnị ọ ga-akpụ ọkụ n'ọnụ achọghị m ka eme gịnị ka achọọ go achọ ọ ka akwụkwọ nwanne m nwoke onye ahụ na-eme tabiri nyetụ ọ tabiri onyetụ gị Izuchukwu na-ewetara gị nyawụ oge ndị Igbo site na mba Washington DC ana m asị na ọ ga-adịrị anyị ncha niile mma na-asị mbọsị nta ka anyị chọọ n'Owere nchi. Let me see.